Bishop of wig here autism the quick for attending. I said you put sponge out here in she. Let me say Bishop Igbo am lenu now. Hi. I said you put sponge out here punishi. Bishop CB. All the kids never be here. Eguga megu no. Oti de uri hun no ka toto ninja tagocha. You get respect your way. Oti hu yiri toto ninja. Mera pia shina does drada. You get respect your way. Oti de uri hun na ka toto ninja drada. You get respect your way. Akwe mani yo wala mreba gabana social media ni nem ga ni ru me wona. I am everywhere they dark make everywhere chawocha na. Hey. Che can try your me everywhere the dark. Hey. Onye oche na m na-egwu egwu here. Bishop I want to come on clean everywhere the dark now. Ida fole 23. Kebishna no erem. Anambra. I told that touch from you here, I bring you down. The church here, bring you down. I don't lay here. Nigga, not gonna there. I have to be phone and like a pilot of glass. I quit my new Gabana social media in Ngadiru. Gabi. Okay, I'm never here. Eh? Malele, I'm never here. What pack I do, Pookie? It's on your seko celebranga bere makaduku. I say what pack and got his shine, mamma. Do toward it. Coil phone. Branga bia nerem. Atakoshigeze. The wing gang straight. Come on, subscribe for that place. So you subscribe watch the Kabago. Subscribe or like ya get share ya or what I am and watch it higher get back you just know what ya takush is again for what subscribe or for this place Chineka Bagoko. Did you here Magana comment section come here. Go and do it in comment section. Where they follow the new of my Eblangambo Mba. Eh? Bishop Mba. Okay, man, you have a gabana social media nina. So bad, Bishop. I am up for that in a banante. Bapa that in a banante. Who taught it? There are no nation that want to she half man, half woman. Half man, half woman. Oled. Bishop, but I said, Kusaka no. Na mami voto vramo. Nyeri. Branga baralante bega onwe. Unika baga kana we cross na we jibodo. Papi ngomrawo. Bishop, okay na basiko no mbala like this. Them you ela hiji baralante bianga. Agora ke na mega nde homunga. Ela hiji baralante bianga. Bishop, I want mu onye mbo na agba ọla ntị no. Asenge them you. Let money at the north. Better pick a placenta umaka. Branga be baramo lante. Bishop, ozola. I think you shaka down to them you near. Why hunde on a fridge? My pingong round. Oh. Lota one yard. One be. Branga but on to fra one okay. The way for Nana like a Laramaso. The way for Nana like a Laramaso. To phone la Ramazo. Why she there? She there can play your job. Yeah, get it. Come on, not the best side of Piano. What Pacanu Puggy? What Pacanu Puggy? What Paca? Miss Lata Tokugan. Lele height here. Hand knock a shovel, lady, Boaja. Branga. What Pacanu Puggy? What Pacanu Puggy? Let me shut up again. Tiri clutches in them grown use. Then height her. What clutches in them grown age are gauge. Oh, but stand there, remove that your hand. Stand there. Me show
Wapaka na so ge the waka gang straight. Mo krobi begin no ga to brief no. Ha went to realization of height. Keke kwa ho no clutches. Clutches ndem gbro neja. Neja we move on. No asigi wapaka na so ge me shokwu ge. Me shokwu ga. Close your leg, close your leg. Close your leg. Bro ndere ga no na slaughter. Onye riri. Branga be jom sele himram. Now man, look at. You want to kidnap both to where you kidney afro. Look. I think the waka go tunga, the waka go tunga. The waka go tunga. Bishop of one in kind of a cake, boy, gum. Them you. Let him Bianca get Barolant, Beramunga. Barolant Bianca go. Walk up. I say them you. The waka go tunga. The waka go tunga. Get Bianca year 10. Get Bianca year 10 and they get a brief known as social media. They went on height. I come back. Who told Mpadaka? Na mama we who Igbo. And you are 159 high. Them you. The bosses who you, where bosses you bosses in Debini Bianga May interview. Make sure we got what is robosses in Debini Bianga. Make sure we got. Where bosses you bosses in Debini Bianga and beside Bishop, here I will this money, 1 yara. I think damn you. Oh, na ginima. I think it was Shaka no. Oh, na ginima. Bishop, about too much. I said, get them you, Baraka, again. My nigga, I want Poland before Gebramunga. Oh, yeah, Paraga. Made him ready to enjoy going back to them here. A bingo. No, look at. You boss us in the Binibianga. Look at boss us in Framia, go yellow. Oh, when you're ready. Each hand they got no local Jeremiah may have better. No Jeremiah water. Leno. So bad, Bishop. So bad. Them you. Look at. I'm where you child scream a laptop. Ibranga baby. That will phone. That will phone go near. Ranga pia ATM. Bishop. Where phone out when you of man. Keep that phone well. Let me see you well. The way phone out of man. Aya, sit down there. Sit down. Each had DJ at a prona club. Sit down. Oh, Bishop, I do la mode. I think it was Shaka no. It tell them that oh my again. Maramango theater. Maramango home theater. Tiri DJ no na studio. You better get him. I guess I could happen. God name a cross. What pack can you wish? God name a cross. Bishop, it's in the hot seat. So the wow. I say, if you will not respect yourself, wallahi, talahi, it was him. Me put togi here. See, tell you. I'm in Vietnam. Look at. Tell me, no, I'm going to make so, but they got no, but don't they buy also. But also, I could make so. Look at. In Anam Vietnam, tell me, but they get no now, get out of America. But what Canada? Anam Vietnam. Bishop, always a beg on to come. I think Kusaka, Memegetav. If you don't want me to interview you, my man to put in car. Eh? Aswara. Take by who DJ cook it regular club. Cook it regular club at of your side. You want your ben? I'm on Imo State. A ben Imo. I'm on MBC.
Ebe na Mbise. Amonye Zinite. Ebe na Ezinite. Amonye Ezeboko. The we who gang of man. The Lanya, the we who gang of man. Bishop, it's a in the Bishop, it's a in the could mean here. Oga, the we who gang of man. The we who gang of man. I don't call you to talk with me. I've been running a palon, cutting. Don't come here to talk with me. The we who gang of man. Woke up your MBC Bina, Vietnam magic, cutting. Measure palo. It that for them. I'm 30. It 30 lube wine. It 30 lube wine. Only him Jabagote now. What him Jabagote? Mianya. The 30. You can probably be near cotton a bang and eat when you also baranga. When you're ready. And we're going to Vietnam. I'm a hair. I hear the Baralante in Ketchy. I got a no we found on Diamanga. I got a we found on Bagote poor. Mapping get a hair. Aswara. Why not take again at her? More working at more now. It won't work up at now. I got a little near. Oh, Katie together. Up at now, I got a little mapping on my first here. Look at me. Mama, we will come at her. Take her knock her clutches and then run a jagged. Or hit a wooden work. I knock a good and a labor and got big one saying to my work. I'm at her. Nigga, I'm not got dendo. Mam na ya mpama ungu. Chai, hey, na. Ndonna, mpanga umona. Chai, ndo. Kini buru naga. Ora, no. Ew. Ndonna. Ndo, chai. Oh. Chai, gini wari mpagera ga. Chai. Ora. Oh, abagola na age, no old age, old age. Okay, ancestral long mpagera no. It's okay. Orphanage, half orphanage son. Pair one ancestors. Half orphanage son, pair one ancestral on. You know why you go bossy with a female? Mba. Can we make it? Oh, yeah. It will be one you remember. Uncle Catwala mbata agwa na. Oh, now when he can. Hey, listen. Okay, also leg. Nama me when a low span count. Get young Gadiaga America. One you remember this man. Don't come here to play with me. Bishop, only Catwala Mobo, only Kegram some Nantuari, you know him na Kawaragino. It's okay. Oh, Korabian Bis and Nama Homoto, and I want him to happen. See, don't come here, get me a taco shibezo. I will remove you here. I'm not joking with you. Egalan Gambo. Or sell. Edward more sell. Our prison. Our prison. Edward more sell. Anama sell. Take para hon de ganga. Edward more sell. Edward more sell. Egalan Gambo. Bishop Agabe Manama Choku. Ekugi. Ha, mbao. It's ha. Take her knock on yes and I got no walking man. It's either get him ha. Don't come here, give it him that kind of ha again. Now Bishop ain't about number too much. What to know beginning? Why comes Zurike? Eh? You. Braga papers we were one pink on one.
can we go on bamba too much. But Bishop came member na abara Bishop na abara mo. Na da po e kono nwanyo. Think ogene di say. Asake dem Chineke agbagoko. Onye ke nna. Kpọkọnụ nwanyi nke na Bishop o ta ka isha kpọga nwanyi ose. Na pressure is too much. Asake them you. I hear many gawa Vietnam. No thought. Dibia na gbara ga fanka agbata ya. Nwa bingo nwụrụ anwụ. Icha ndị a na-akpọ Okechukwu. Mmadụ ọmala ya isi mbọ. M ji gwa gị mgbe ana m achọ okwu na. Mmadụ ọmala ya isi. Mba Bishop mba. Very soon agakwa na amaghị isi. Tie mba. Ote gbagola ntị. Very soon aga tuturu ta. Amaghị isi. Nwa bingo nwụrụ anwụ. Pranga agbagola ntị. Onye riri. Ofu nwanyị nke mbara ịchọ na platform gị Bishop nsogbu dịkwa o. Ọ dị ka nwere ihe megaghị. Ọ dị ka ichesa ụmụ nwaanyị Igbo wee ihe ga-abịa hịa gị buru ha mkpeghe ya. Ọwa efe ị na-eyi nwa bingo. Ọwa akpa. Ịbịa nga ma kpọrọ ya cheghe ga-echerela ma. Onye riri. Anya mere ntofu. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Yes. Ele ụlọ akwụkwọ mahadum ị gara? Agara m IMSU. Gịnị ka ị gụrụ? Public Administration. Iwu onye otu nzuzo mgbe ị nọ skuul? Mba. Iwu onye otu nzuzo? Asị m mba Bishop. Bishop ntị ọ na-aratụdụ gị ahụ sef. Asị gị mba. Anyị emegara m anya ka bịara nga bịa. Awụ m aka imegara ihe kọtụ. Ama ke nsa ga ajụjụ gị na-ajụkwa m. Nsa ga ajụjụ gị na-ajụkwa m dị ajụjụ. Na-ajụkwa m dị ajụjụ. Emegara m ihe kọtụ here. How? Elota eshebere gị ihe kọtụ. Ị nọ ya ma na-ajụ gị ajụ gị were kọtụ patan esoghị m. Ele kọtụ patan ji na-eso gị. Eju m na ndị otu nzuzo masị gị mba. Gị na-ajụkwa m na-ajụkwa m. Mgbe ahụ itiri m ijụga mba. Ọ wọta ese tiri asị mba. Chineke mekwe ka nweta nwaanyị nke ahụ. Me taking her time, ihe ga-abịara gị ndị ka afọ ha kọva gị ọtọ. Me taking her time before gị shi apụ. He ga-akpọ gị na fon ndị afọ ha kọva gị ọtọ. Elubole nwaanyị mbụ. Mụnwa dị 30 years, mbakwa alụbe mbụ. Iji agba ncha. Mba. Iji ata akwụla. Atatụla m before. Ele nga ị nọ taa akwụla. Mgbe m nọ Nigeria. Ego ole ka ị kwụrụ akwụla? O tegela Bishop, ọ dị ka 15,000. O teela na ọ dị ka 15,000. He zụrụ ọwụ provision ka ị zụrụ ka ọ gịnị? M na-agwa gị o teela na chekizie mgbe ọwụ na. Ị tara nwaanyị ya 15,000 ọ provision ka ị zụrụ? Ọhịa m ji ka m nyere na aga m egbu onwe m. It's okay. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ihe buchabụkwa ibu 4. Gịnị ka ị na-arụ na Vietnam? M na-ere he. Ụmụ nwaanyị 4 ndị ị tara ka ihe mere nwe nke ị lụrụ? Nke azụ ka m ga-echetele nke ahụ sị na m na-ewe iwe ọkụ sometimes. Onye mere anyị alụ. But ị na-ewe n'iwe ọkụ akwụ ya? O dipendere ihe ya ọ na-akpọ n'iwe ọkụ na ịma ụmụ nwaanyị ndị na-akọrekt anyị efilieni na-ewe iwe ọkụ Bishop. Akpọkwala m aha na-akọwara m ihe ahụ. Lion na ị na-ewe iwe ọkụ, don't come here, ị na-akọrekt ya, you get one Bishop. Don't try it. Ị na-agwa m ihe gị, don't mention my name. Don't mention my name. Ị tatara ụmụ nwaanyị 4, enwe nke ị tụwara liri ime. Ị tatara ụmụ nwaanyị 4,
Enwonye ka egbere mmiri amụ n'ime ya afọzie. Ana m adị careful. Bishop, akwesịkwara m ịtụwa bọtọ ana m adị careful maka ọrịa. Ịtatịrị ụmụ nwaanyị niile ịtara enwe nke ilechara anya mee ya labụ tụwa ime ga-ebịa ngabịa agwa m sị ị na-adị careful. All mistake m mere, all mistake. Damn you. Na mama ị nwere low span count ebere ngabịa gwa m sị all mistake. Oh, nyeriri nwokorobịa na mama mmiri amụghị ọrụ. Mgbe ị na-ata ị ga-enyele ụdị mkpu ị na-eti. Ana m echetali. Ya Bishop, ya na-anọ m n'uche. Genotype gị? Awụ m AA. Awụ m AA. Mba, ewo DD. Ọwụ na awụ m mee ma ahụ genotype gị ga-take. Bishop, awụ m AA. Bishop, awụ m AA. Bishop, awụ m AA. N'otu ọsha m ga-eshi anya half man and half woman. But na ịgba n'ọla ntị. Half man, half woman. Awụ m na mama ọbara m nke dị gị n'ime. Ihe o mere nnọọ ka mọ nke shi na osisi daa. Nsogbu adị, Bishop. Nsogbu adị. Blood group gị? O positive. Kpọọ phone number gị ya. Oh, so ị mechara m ya. 070. Kpọọ phone number gị. Bishop, ị na-achakashi anya o. 070 37 54 81 66. Ọgwụgonu.